ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ikpeazụ n'afọ 2020. Tata bụkwazi ụka nke anyị ji eme mmemme nke ezinụlọ dị asọ nke Joseph, Mary na Jizọs. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya, onye dobere anyị ndụ bido na mbido afọ wee na-abanye na ngwụcha afọ n'ụwa. Ka anyị na-ekele Chineke maka ngọzi ya niile na afọ ya n'ebe anyị nọ. Ka anyị na-ewelu onwe anyị, na-ewelukwazi ezinụlọ anyị dị iche iche, na-ewelu ndị nne, na-ewelu ndị nna, na-ewelu ụmụntakịrị anyị niile, na-erunye n'aka Chineke n'ụzọ pụrụ iche, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka afọ 2021 ka anyị na-akwado ịbanye ma karịala anyị afọ 2020 n'ụwa. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị natazi isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke anyị igosila anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị biko site n'obiọma gị were udo nke ezinụlọ, ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla nke bi na nkewa, ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Anyị yọrọ ka site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke Sirak. Onye nwe anyị na-esi n'ụmụ enye nna ha ugwu, na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye na-enye nne ya ugwu dịka onye na-ekpokọba akụ na ụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya ga-enwe aṅụrị n'ụmụ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ, a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya jụụ na-ehubere onye nwe anyị isi. Nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye. Akpasukwala ya iwe na ndụ ya. Asịbedi na echiche ya ezukwaghị oke site na nka. Gosi ya ebere. Ejila n'ihi ahụ ịdị ike na ikikere ị nwere were eleda ya anya, maka na adịghị echefu ihe ọma emere nna echefu. Kama ọ ga-abụ ihe ị ga-eji akwụ ụgwọ dịrị njọ gị. Okwu ọma nke osebụrụ ụwa. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na-aga m n'ihu ga-abụ nke gị. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmemme n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị dị ka ome osisi oliv. Otu a ka a ga-esi gọzie onye na-atụ Chukwu egwu, ka dị nwanụ si na Zayọn gọzie gị ụbọchị ndụ gị niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. N'ihi na unu bụ agbụrụ Chineke họtara ahata, na ndị dị nsọ ọhụrụ n'anya, yikwasị na obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi. Na-edinu ihe ibe unu na-eme unu. Unu ebukwarala mmadụ ibe unu ihe ọjọọ ọbụla n'obi. Na-agbagharanụ ibe unu mgbe ọbụla ha mejọrọ unu, dịka onye nwe anyị si agbaghara unu mmehie nke unu. Ma nke kacha nke n'ezi omume ndị a niile bụ yikwasịnụ ịhụnanya nke bụ ihe nkekọta, nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ na ibe ya.
kweenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị obi unu, n'ihi na ebe mere ka unu soro bụrụ akụkụ otu ahụ ya, akpọbatala unu n'ime udo ya ahụ. Na-ebi na ndụ ekele ka okwu nke Kristi were uju akụ na ụba ya niile biri n'ime unu, were na amamihe zuru oke na-ezurịta na ibe unu ihe, na-adụrịtakwa na ibe unu ọdụ, were na abụ ọma na ukwe na abụ si n'ime mmụọ unu pụta, na-enyenụ Chineke ekele n'ihi amara ya n'ihe ọbụla unu na-eme, ma ọ bụ okwu ma ọ bụ ọrụ, na-emenụ ha niile n'aha Onyenwe anyị Jesu, na-enyenụ Chineke Nna ekele site na Kristi. Ndị bụ nwunye, na-edo n'onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụrụ nwunye unu n'anya. Unu enwela obi ilu n'ebe ha nọ. Ndị bụ ụmụ, na-aṅanụ ntị n'olu ndị mụrụ unu otu o kwesịrị ndị Kristi, n'ihi na ime otu ahụ na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasula ụmụ unu iwe ka ike ghara ịgwụ ha ịgba mbọ ime ihe dị mma. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, hallelujah. Ka udo Kristi chịwa n'obi unu, ka ozi ahụ Kristi ziri bịa n'uju biri n'ime unu. Onyenwe anyị nọnyelu unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Mgbe oge zuru ime emume nhụcha dịka iwu Mozis si kwue, Josef na Maria kuru Jesu gbago Jerusalem ka e wee chee ya n'ihu nke Onyenwe anyị, n'ihi na e dere ya n'iwu nke Onyenwe anyị sị, nwa mbụ ọbụla nke bụ oke a ga-edo ya nsọ, ji ya gọrọ Onyenwe anyị. Ha jikwara nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ chụọ àjà dịka e tiri ya n'iwu nke Onyenwe anyị. N'oge ahụ enwere otu nwoke bi na Jerusalem, aha ya bụ Simeon. Nwoke a kwụbara aka ya ọtọ, bụrụkwa onye na-atụ egwu Chineke. Enwekwara olileanya, nọrọkwa na-eche nche mgbe a ga-abịa ịzọpụta Izrel. Mmụọ nsọ dakwasara ya, mmụọ nsọ mere arị ka ọ mata na ọnwụ agaghị eru ya aka, wee rue mgbe ọ ga-eji anya ya hụ echiri echi nke Onyenwe anyị. Site na nkwali na odudu nke mmụọ nsọ, nwoke a batara n'ụlọ nsọ. Mgbe nne na nna nwatakịrị ahụ bụ Jesu kubatara ya n'ụlọ nsọ ka e mere ya dịka omenala na iwu, Simeon kuru ya n'aka wee kelee Chineke sị, Onyenwe anyị, ugbu a ị nweziri ike izila nwaodibo gị n'udo. Imezuera nkwa ikwere m, n'ihi na anya m abụọ ahụla onye nzọpụta ahụ idoziri chee n'ihu mmadụ niile. Ọ bụ ihe ndị ọgọ mmụọ ji ahụ ụzọ na ebube ndị nke gị bụ Izrel.
ihe niile Simeon kwuru banyere nwatakịrị ahụ bụ Jesu gbara nne na nna ya gharị. Simeon gọziri ya wee gwa Maria nne ya sị, lee, edoro nwata nke a maka ọdịda na mbilite ọtụtụ mmadụ n'Izrel. Ọ ga-abụ ihe ịrịba ama nke a ga-ajụ ajụ, ka e wee kpughee echiche nzuzo dị ọtụtụ mmadụ n'obi. Ma mma agha ga-adụwa gị mkpụrụ obi. Ma e nwekwara otu nwanyị na-ebu amụma, onye aha ya bụ Ana bụ ada Fenuel, onye si na ebo Asha pụta. Nwanyị a aghọọla agadi mgbe ọ tọchara agbọghọ bịa lụọ di. Ya na di ya biri naanị afọ 7 tupu di ya nwụọ. O wee bụrụ nwanyị isi mkpe. Ugbu a ọ gbadala 84. Ọ naghị apụ n'ụlọ nsọ, ebe o jiri ekpere na ibu ọnụ na-efe Chineke ofufe abalị na ehihie. N'oge ahụ, mgbe nne na nna Jesu na-eche ya n'ihu Chineke n'ụlọ nsọ, nwanyị a batara ikele Chineke, wee kọrọ ndị niile na-ele anya mgbapụta Jerusalem akụkọ banyere nwatakịrị ahụ. Mgbe di na nwunye ahụ mezuru ihe iwu Onyenwe anyị kwuru na a ga-eme n'ụlọ nsọ ha laghachiri Galili rue n'obodo nke ha bụ Nazaret. Nwata ahụ wee na-eto na-esikwa ike, bịakwa jupụta na amamihe na amara Chineke nọnyere ya. Ozi ọma nke ose bụ ụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọtaghị alụ na-enyere ya aka. N'ọnụ na ụka nke ikpeazụ n'afọ 2020, obi m na-agwakwanụ na ọ bụ nnukwu ihe ka Chineke mere anyị iji welu duo anyị n'agbanyeghị ọnọdụ ụwa nọ tata, n'agbanyeghị nsogbu gbalụ mụ na gị okirikiri. Chineke chekwabala anyị bido na mbido afọ wee lute n'ụka nke ikpeazụ n'ụwa. Unu chere na Chineke emerụla anyị nnukwu ihe? Ka anyị kụọ ọnụ Chineke aka. Anyị na-ayọkwazi Chineke na amali ya ga-edugide anyị wee dubata anyị n'afọ 2021. N'afọ 2021 ga-amakarị afọ 2020 n'ụwa n'afọ Jizọs. N'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị tata, egosila anyị ezinụlọ dị asọ. Ine anya ọfụma n'ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụgụ nke ịtọ, ọ kọwatụla anyị ọfụma ihe bụ ezinụlọ. Onye ọbụla nwekwara ike ịghọta ezinụlọ n'ụzọ nke ọ chọrọ ịghọta, mana ebe ọ lụtụla anyị aka ihe bụ ezinụlọ, ọ si anyị na-enwelụ na ezinụlọ dị asọ n'ụwa bụ ezinụlọ Josef, ezinụlọ Mary na nwa ha dị nwa anyị Jesu Kristi. Ị bịakwa n'ihe ọgụgụ nke mbụ, o gosi anyị ezinụlọ Abraham na onyekwa ụnọnọkwa ezinụlọ Abraham na onyekwa na Sara na onyekwa na Isaac. Abraham, Sara and Isaac. Abịa n'ihe ọgụ nke bụ ọsị anyị na nwoke fụ nwunye gị n'anya, nwunye gị sọpụrụ di gị, ụmụaka rube n'isi,
onye ọbụla akpasu na ibie iwe. Enwere etu ihe nchọrọ ịlụ otu aka ezinụlọ ọnụ wee gosichala anyị n'akwụkwọ nsọ na-ebi ndụ dị asọ. There is no question about it. Ha na-ebi ndụ dị asọ. Abraham was a holy man. Sarah was a holy woman. Joseph was a holy man. Mary was a holy woman. Nke a dị sure. Mana enwere ihe dịgasị na ya anyị netara anya efu n'agbanyeghị na ndị a dị asọ, n'agbanyeghị na ndị a fụrụ Chineke n'anya, ha takwazịla ahụhụ dị iche iche dịka ezinụlọ. Afụfụ ụwa n'ụwa kpọrọ ha iru ọfụma ọfụma etu mmadụ si ata afụfụ. Ị na-ajụzi maka na ịne ụwa tata ị ga-afụ ndị mmadụ onye na-eje ụka ọfụma na-ekpe ekpele ọfụma enwezie ka afụ si bịakwutie ọgba iwe si Chineke nwaanyị na afụ a ga-ejiwe na-atụ dị afụ a n'agbanyeghị ụka niile ya na-eje, n'agbanyeghị ekpele niile ya na-ekpe, gịnị mezi ya ga-ejiwe na-ata afụfụ ncha? Ọ bụ asị. Maka na onye fụrụ Chineke n'anya na-ebukwazi obi maka akwụkwọ nsọ si onye ọbụla mee gịnị? Carry your cross and gịnị? Follow me. Buru obe gị were sobe m. Ka anyị nene ezinụlọ ahụ ịbanye na nke Abraham Chineke kwelie nkwa wee sị ya na ụmụ ya ga-adị ka kpakpando nọ n'eluigwe. Abraham ọmụta nwoke? Mba. Ọmụta nwaanyị? Mba. Ọ nọlụ na-eche na-aka nka na-akwado ọnwụ. Ọ mgbe aka Chineke bịara mgbe ike gwugolie. Mana ịbanyekwali na ndụ ya, ị na-agakwali efu na ọ tagasịla ọtụtụ afọ dị iche iche n'ime ndụ Abraham. Ị bịakwa na-akụ nwunye, akpọrọ nwunye nwaanyị aga. Akpọ gị nwaanyị aga. Ọ bụ na be anyị, ọ bụ na Naịjirịa, ọ bụ na ịmụtara ọnwụ ịtọrọ atọ, ọkwa anyị ma nke ahụ. Ọ bụ na Chineke mekatazịa ga ọ bụzịa na anụ ọnụ nwaanyị ebụọ na ofu nwoke na-anụ ebụọ, ofu mụta ofu nke ọzọ amụtara. Ịkpọ ụwa gasị maka na nke ọzọ ahụ o mechachaghị ihe maka na ịmụtara nwa. Iju onwe gị ọ bụ gị nwa bụ Chukwu na-enye nwa. So na be ndị Juu, onye akpọrọ nwaanyị a ga-ekwubugo m ya n'izuụka gara aga, onye akpọrọ nwaanyị a ga n'ọdụ ka onye ajụrụ ajụ. Akwụkwọ nsọ si anyị na go and multiply and fill the earth. Ihe a bụ injunction. Abịazi ọ bụzie na ịmụtara nwa, ọ dị ka enwere ihe imelu Chukwu iche. Maka na Chukwu asị go and multiply and fill the earth. Inene na-abụ ọmata atọ sị na ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eme gịnị? Na-eso ozi ya. Ọ sị na nwunye ya ga-anọ na tebụl ya, ụmụ ya nọrube n'oche ebe nna gị a na-agwazi ụmụ ya nkụzi Chineke. It is a sign of blessing according to the Jewish people. Ya bụ na ọ bụrụ na ịmụtara nwa, ọ na-adịba ka a ga-asị na Chukwu jụrụ gị ajụ, mana ọ bụrụ eziokwu. Ọ bụrụ eziokwu. Mana ọ bụ ọnọdụ aka Sara fụrụ onwe ya, mana Sara fụrụ Chukwu n'anya, na-efe Chukwu ofufe, mana ọ mụtara nwa. Na-ebunyaba obe, na-ebunyaba obe, na-ebunyaba obe. Ọ bụ ezinụlọ Abraham na Sara. Ị bịakwanụ n'ozi ọma egosi anyị Joseph tara afụfụ nke dịka nne ezinụlọ. Mary na onwe takwazịla afụfụ nke dịka nne ezinụlọ. Ngwa nekenenu Joseph nke mbụ bụ na ọ kwesịrị na ebe a ga-amụ Jesu kwesịrị inwe affluence. Ebe a ga-amụ dị nwe na Jesu Kristi, nni ekwesịrị ịkọ ebe ahụ, ego ekwesịrị ịkọ na ya, moto ekwesịrị ịkọ na ya, ebe a ga-amụ ezu ụwa niile. Mana they were poor. They were exceedingly poor. Maka ha na-ekwu poverty, ọ bụrụ poverty in every ramification. Even this turtle dove, if you read the history, ị ga-afụkwazi na these two turtle dove enye n'iwu ka egote. It was so difficult for Joseph to get it. Very difficult. Inweta turtle dove. Kedu ihe eji ama ndị ọgaranya na baa? Ụdị last Sunday bụ Sunday eji enye onyinye ending of the year, eji abanye na New York. Ya ije n'ụlọ ụka kịta na baa, ọ ga na-akpọtụ akpọtụ. Ndị ọgaranya na-eji eriri efi wee na-azọbata ije.
ana ịmaga ọgaranya na-ejenu ndị ga-esie n'azụ eme gịnị enulu na-esie denụ ndị abụrọzi ọgaranya ewele ewu welu na-abịa nke ha denụ ndị ọdịka ọ dị m anwụrụ nwa ọkụkọ wee na-eje mana Joseph na onwe ya enwetazi sọsọ nwa pidgin was so difficult. Apart from that, nekene Mary na onwe na Joseph nụrụ nwaanyị ọfụ ọkwa nụrụ nwaanyị ọfụ ga-achọ ka ya ji aka ya mụọla onwe nwa nwoke a na-akwado akụọla ya akasị ya mba ejekwana na nke a bụ nke Chineke nọ Chineke nwe nke a Chineke nwe nwa ana obido na-eku nwa Chineke nwa bụrụ nwa ya nekene ụdị nnukwu afọ ọtalụ mgbe Herod nụrụ na amụọ n'eze gịnị ka Herod mere Herod wee chọọ ka ya jegbuo eze ahụ nwatakịrị ahụ Joseph wee kuru nwatakịrị a wee si Israel wee jebe Egypt ije nene map ị ga-afụ the distance dị between Israel and Egypt wee mara ihe nwoke a cover. Number one, there was no car, there was no airplane, there was no train, there was nothing. Kedu ihe dị nụ? Now, there were three options onwere to travel. But actually, kind of envisage how despite being righteous people, they met challenges of life. They met challenges of life. The three options onwere nke mbụ bụ nnukwu ịnyịnya ahụ na-eto nnukwu ogologo nke nnukwu nke ahụ dị very real because Joseph enwere ego ọ ga-eji wee renteta ụdị ịnyịnya ahụ. Then the second option bụ horse. At that point, so there's an anya horse. Joseph amenwe ego horse. Then the only possible option Joseph will be a little donkey. Little donkey. Now donkey, mmadụ ne ka donkey ga-ebute wee buo ibu ha ga-eji wee je ebe ha na-eje. Now be gosi bụ na it is possible na ọ bụ sọsọ Mary na nwa oku na ngwongwo ha bụzi nọ n'ahụ donkey ahụ. Joseph wee kuru nwa ọbụrụ nyanwa mụtalụ wee gaa ije traveling from one nation to another. Imagine ebe isi Owerri wele eje Kotonu. Just imagine it. Ebe isi Owerri wele eje Kotonu. How it will be like. N'ụkwụ gị na-aba. It took a hell out of them. A na-emekwuru nwa na-elu 12 years nwatakịrị megịnị disappeared. It gave them parental responsibility. Kedu ihe nkụzi tata na-enye mụ na gị? Ọ na-enye mụ na gị na ezinụlọ anyị banyelu is not easy. Not easy. Mana ofu ihe mmadụ na-aba nwere in common. One, ha nwere okwukwe na Chineke tinye ha na ezinụlọ ọnụnwa ga-enyelu ha aka. Was it easy? No. Then nke ịbụọ ha nwere bụ that they trusted in God no matter how odd their situation was. Kedu ihe na-eme ezinụlọ mụ na gị tata? Ezinụlọ mụ na gị ọ dị etu ahụ Chineke chọrọ? The challenges of our families ọ na-disintegrate ka ọ na-enyela anyị aka? Are we still what God expected? Nsogbu ụmụ anyị na-enwe ọ na-ekoropụ anyị obi ome ka anyị jụbazie oke ajụjụ. Nsogbu anyị dịka di na nwunye anyị ọka na-aghọta onwe anyị. Ụmụnne m na Kristi, it can never be easy, but it takes faith and trust in God to navigate through the family difficulties. Ezinụlọ bụ ụka. Ọ bụ na unu anọrọ ebe a tata, anyị ga-aka ụka? Anyị ama aka ụka. Ọ bụ nwa bụ ụka. And so if the family is destroyed, the church is what? Destroyed. Chineke chọrọ ka mụ na gị tata n'ebe anya n'ezinụlọ anyị n'ụzọ pụrụ iche.
Look into your home again. What is going on? Onye ọbụla nwere responsibility. Nwoke nwere responsibility, nwaanyị nwere responsibility. Ọ bụrụ situation a ga-arapụrụ nwaanyị si abụbezie ibu. Ọ bụkwara situation a ga-arapụrụ nwoke si abụbe ibu. Onye ọbụla dị involved. Anyị na-achọ ịzọbanye ụkwụ na 2021. Enwegodi nke anyị emetachara dịka ezinụlọ na 2020 n'ụwa, maọbụ ihe ndị mebichara emebi, anyị ka nwere nchekwube, anyị ka nwere okwukwe siri ike. Build up the spirit of forgiveness. Build up the spirit of communication. Build up the spirit of love. Dozie ezinụlọ gị ka ọ dị mma. There is no family that is the same. Every family is different. Don't compare your home with another. Build up your home. Don't compare your husband with another. Don't compare your wife with another. Don't compare your children with another. Don't even pray to be like the other person. Be you and make the best out of your own. Anyị na-ayọ Chineke ka Chineke kekọọ ezinụlọ anyị n'ọnụ, ka o tinye mmụọ nke ịfụnanya n'ime anyị, ka afọ 2021 n'ụwa anyị na-akwado ịbanye, ka ihe ọbụla mebiri emebi n'ezinụlọ anyị ka Chineke doziela anyị ya, ka ụzọ ezinụlọ ọbụla zọfiere ụkwụ na 2020 n'ụwa ka ha zọbanye ụkwụ ọfụma na 2021. Ụmụ anyị ndị metacharọkwa n'ọfụma n'afọ 2020 n'ụwa ka Chineke nye ha amamihe ka ha nwee ike meta ọfụma n'afọ 2021. Ka Chineke kekọọ obi anyị niile ọnụ, kụnye mmụọ nke ịfụnanya n'ime anyị niile n'ofu n'ofu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-erunye gị n'aka n'ụbọchị tata, wee na-ayọ ka iche ntị ma nụla ahịhịa anyị.
ka anyị natazia n'isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-echetakwazi ụmụnne anyị n'ụwa pa Uche Senior Anyanwụ na-ayọ ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Anyị na-erunyekwazi Ọchịbụzọ Nweke na-ayọ ụzọ ka erunye masị n'ụwa maka nchekwaba nke niile jere ụlọ Christmas. Ezinụlọ Satoni Nnadi and Lady Nnadi na-ekele Chineke maka wedding anniversary ha, ka anyị runyekwazia ha n'ụzọ pụrụ iche n'aka Chineke. Onye nwe anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị che gị n'elu. Anyị na-ewelukwazi ezinụlọ anyị dị iche iche na-egosipụta gị. Anyị na-ayọ ka eche ntị n'ụlọ ayịyọ ndị anyị niile nke anyị na-ayọ gị, ma mgbe ụlọ anyị mba anyị niile karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị ji
anyị na-ehunyere gị aja iji meda gị obi. Biko anyị ji ume na-arịọ gị site na arịrịọ nke Maria nne nke Chukwu bụ nwaanyị na-amaghị nwoke na nke Josef dị asọ, nye ezinụlọ anyị amara iji na-ebi nke ọma n'udo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye ji ụwa tụ ụwa, n'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkpasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka wee nara, o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta na ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe, ka anyị sorokwa na ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ,
na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Zọpụta anyị na-ayọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nne m na Kristi, nenu n'ụwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile bụkwa onyeisi ọma bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
ayọ. Nna kacha obiọma, mee ka ndị niile natara achịcha eluigwe nke a na-eso ụkpụrụ nke ezinụlọ dị asọ, nke ọ ga-abụ anyị tacha ahụhụ nke ụwa, anyị esoro rite uru nke ndụ ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Second collection go for Christmas lights. You can choir can do. Our fourth Sunday, where Father Nagozi, our young people, children and youth, please stand up for Father's blessing. Chineke onye nwe anyị na-agọzi ụmụntakịrị anyị ndị a niile n'ụbọchị tata anyị na-eme mmemme nke ezinụlọ dị asọ. Today that we are celebrating the feast of the Holy Family, we ask you, Lord, to come down from heaven and bless each and every one of them. May they continue to be happy children. May they continue to grow in strength. May they continue to pursue their individual goals. And may their aspirations be achieved. May they be the children that will all be very grateful to God for. And may they continue to respect their parents. And may they continue to take care of their parents in every situation and in every atmosphere. And so, Lord, we ask you to come down from heaven and bless each and every one of them. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Because Parish na-echetara anyị na throughout the Mass period, because onye ọbụla gbaa mbọ make sure na oyi mask ya. At any point where we're not wearing the mask while we're in church. Onye ọbụla nwere mass intention, because all the parish office 1 week ahead to notify them of your intention. For the parish, na-emekwa ka anyị cheta, because mgbe ọbụla anyị na-ahapụ from the mass and from the church, that we should live very respectfully without mingling or making noise. Na ka nọkwa n'oge COVID period. And echetakwara anyị banye the religious education classes available for our children, which is on Sundays from 12:30 to 1:10 p.m. Ask onye ọbụla biko were a copy of New Year's Mass schedule at the back of the church. I'm sorry, next week's second collection go in support of fuel for the parish. Fuel for the parish. Okay, because onye ọbụla buru ya n'obi, one will be next week. And the birthday celebrants?
bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Pastor. Happy birthday to you. Any anniversary celebrants? Of course. And those who are celebrating with us for the first time, because I almost left out, the rectory office got closed for the Christmas break. So I'm going to appear again on Monday, January the 4th. Happy Christmas, everybody. Because I check on the Munai Halara Olo, as we usually do, Kachineke and I continue to go do her. Kagachano, Dabatan, Dabba, join the choir again, now Jesus Christ on your way. Massiga, the one now, first, Friday, first. So one of them, Chineke, Maka New Year, Massiga, then at first, 1:30. Congratulations, son, Lady Nadi. How many years? Anyway, congratulations, sir. Congratulations. Also they can 1 year. Chalundu Visa Canonu. Then what hand gloves for their children, and were some in Capitelo. Then I will go cap for all my younger kids, cap. So they want to go hand gloves can take the caps too. Manande Watabero for younger kids, 1 family, 1 pack. So Uchege Bunyazonia after Mass. So I'm making a Zoom in na amala Chineke na emelai niile na-asị ya dịlụ niile mma n'afa Jizọs. Ọkwụ na ọtọka nye unu ngozi end of the year. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị n'isi ụmụ gị ndị a niile ndị chụrụ aja n'ụzọ pụrụ iche iji wee nye gị ofufe nro, iji wee nye gị ofufe maka ihe ọma nke imelụ ha. Anyị na-ekenekwazị gị maka ndị nọ n'ụlọ ndị nwere ike pụta ebe a n'ụbọchị tata. Anyị na-ekenekwazị gị maka ndị mere travel. Eze nke bụ ọ bụ mmasị gị idugide anyị niile bido na mbido afọ n'agbanyeghị ọnọdụ niile, n'agbanyeghị ụjọ niile, n'agbanyeghị nsogbu niile, ma ndị n'ime anyị lụzuru ọrụ ha, ma ndị lụzuru ụlọ, ma ndị lụzuru ndụ, ma ihe ọbụla anyị lụzuru n'afọ ọnụnwa, anyị were ha niile runye n'aka gị n'ihi na anyị ma na-ịmazụ ihe niile, ịmakwazi karịa ka anyị ma onwe anyị. Eze nke ebube, anyị wee na-eweluzi afọ na-abịa n'afọ 2021 nke anyị na-akwado ịzọba n'okwu in the next 3 days na-erunye gị n'aka, wee na-ayọ ngọzi gị n'ebe anyị nọ. Enwekwana ihe ọbụla tinyela ọgbata uhie na ndụ anyị n'afọ 2020 n'ụwa, anyị na-akachapụ ha niile na ndụ anyị n'afa Jizọs. Anyị wee na-asị ka ihe ọma nke gị bụ Chineke bịakwasị anyị niile n'afọ na-abịanụ. Gọzie ezinụlọ anyị, ezinụlọ n'ọgba aghara kekọọ ha ọnụ ọzọ. Tọpụ mmụọ nke ọgba aghara nke gbalụ ha okirikiri. Gọziekwazi ndị di anyị, gọzie ndị nwunye anyị, gọzie aka ọlụ anyị niile, gọzie ọpụpụ anyị, gọzie mbata anyị. Gọziela anyị ụmụntakịrị anyị niile, mee ka ha na-agba mbọ, mee ka ha na-echu uchu,
mee ka ha na-achọ iru gị mgbe niile. Enwekwanụ ndị nọ na nyanya eze nke ebube, anyị na-akatọsi ike nyanya niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Anyị wee na-ayọ nnwere onwe gị n'isi anyị niile, wee na-ayọ mmeri n'isi anyị niile, wee na-ayọ udo n'isi anyị niile, wee na-ayọ agamniru n'isi anyị niile. Anyị na-ekwe gị nkwa n'ụbọchị tata na ị na-agọzi anyị, ị na-egosi anyị amala gị, na anyị ga na-ekwupụta na-agwa ndị mmadụ n'ezie na gị bụ Chineke dị anyị mma.